izizi na namu Adam Kasabia Siba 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 Oyalema Wayo Ifama gemelo numeno dada Ogadiri numeno nama Ifama gemelo numeno dada Ogadiri numeno nama Anya mi jenuo iwe di koko sade Anyi jenumo nenu mukande memo Egwa bulu mamo egwa bugola kalaka mu na nugo Abona yi muneti egwu Muna egwu na me nenu muka muneti egwu Egwu Egwa mago muka mo Egwa mago muka negwa lusi nenu muka muneti egwu Ndi obodanya Aya nemi ju mabafia Ije nuo nemi ju mabafia Iju mabafia OnyeNso si ano naba Nonya bibe nchibia Aye egwu mbe kwa kalaka chukwa Aye je nuo okwu ego kenekwu Chukwa biligwe okwu ego ka mbali kwuta Chukwu biligwe n'okwu ego ka nnekwu Nenu ka ga isi nwe fọma Ibe malụ mma ga-emela anyị Anyị jenu ga isi ga-enwe ego Ibe ọma ga-emela anyị Ibe malụ mma ga-eme N'ọnya bibe nji bịa n'elu ụwa Ifama gemelo numeno dada Ogadiri numeno nama Ifama gemelo numeno dada Ogadiri numeno nama Maka na ọ bụ okwu ego ka na-ekwusi na onye na-enwere ego tọlatọ n'elu ụwa anyị nọ n'ime ya n'ọnya ka anyị ji ayọ Chukwu Olisa o goziela anyị fainalụ o nwere dị mma Siba Ewo Chukwu kelu ụwa gozia Chukwu obi n'igwe ndị iko ngị gozia gozielu ụmụ menụmọ ndị iwe mụ na-adị mma Chukwu nọ ngị ka na yo Anene m oke alụsị obi iko ngị tinye aka kekpele mme N'ọnya ka nna yo akịlị ndị nna m igwe akịlị mụlụ igbo tinye aka kekpele mme Anya mi ju mamo Ogadiri menu na mma Anya ije nuo eziokwu menu ga-enwe ego Ife ọma ga-emela anyị ife malụ mma ga-eme N'ọnya ka na-ekwu Anya ije mamo eziokwu n'ibe adịghị mma Ụwa mo onye nwere ego tọlatọ Ije nuo onye nwere ego tọlatọ Ịchọ ka ịmalụ na onye na-enwere ego tọlatọ Jụọ nwoke nwaanyị na-enye nri Nwoke nwaanyị na-enye nri Nye bụ nwoke nọ n'ọkụ mmụọ ka ịmalị Onye na-enwere ego tọlatọ Ije nu ọkwasị happiness bụ free Ụmụnne m asị na happiness bụ free Maka ngwa gị eziokwu onye owu ite na-eme ibe ị na-anụ Nọ na-adịrọ happy chacha n'elu ụwa Uwe m onye owu ite na-eme ịba na-adị happy N'ọnya bibe njibịa Anyị iji enumo enu ụwa na egwu amagọmụ Chukwu obi n'igwe gozielu ụmụ menumo Ọdala m udo tinye aka
ayịyọ ka nna yo alụsi n'otinye aka ka ekpele mme chukwu keligwe n'ụlọ n'ume aja ni ndị Igbo dịko gị n'ụlọ n'ume ka ekpele mme goziele m menumo n'oge wite ajọ ka njọ abụ ọjọọ lụbịa m njọ n'ọnya bụ ibe nji ajọ lee n'ụwa Ifeọma ga-emelụ unu menụ dada ọ ga-adịlụ menụ na mma Ifeọma ga-emelụ unu menụ dada ọ ga-adịlụ menụ na mma mana ọ bụ nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ mana owu bụ isi je onye alịgba anya obi n'igwe chukwu obi n'igwe gozie chukwu obi n'igwe gozielu mezi oyi m ndubezudekwe nwoke afọ odogwu ndubeze nwanne m ndubezudekwe n'ụmụ na-ekene gị dalụ ndubeze ezi oyi m akọ ewetelu ka ga-enye ihe anya na m ọka alụsị bịa onye alụsị fụrụ n'anya ndubeze ezi oyi m n'enu ụmụ ka m na-eti egwu odogwu ndubeze n'ibe ndị ego mma ibe nna ya chukwu kibe malụ mma wee mela ya n'enu ụwa niile ndubeze onye mụ na-eme mụ ka nwanne ndubeze n'enu ụmụ na mụ na-eti egwu ochita tie m oge odogwu n'enu ka mụ na-eti egwu odogwu ibe adịgo mma na ikolobịa ndubeze ezi oyi mụ na nnekwu ego nọ na-abịa ibe gị obele ọga onye uwe ite na-eme ibe nya bụ onye nọ n'ọkụ mma ndubeze na ị ga-akpata ego nwa ga-afụ nnekwu ego urile gị bụ anya ụba ayo na alụsị ga-eme ayo n'ije n'ụwa m ka nje wele kene ka nje ekene ezi oyi mụ ezi oyi mụ tochukwu atịla ezi oyi mụ agụlụ nya ka isi eje the business name Tesco Logistics aka amụlonyo na ego na Port Novo ezi oyi mụ tochukwu ike lụla amị mbụ tochi nwanne m agụlụ nya ka isi eje Tesco Logistics odogwu ezi oyi na mmekene gị na alụ ezi onye ma amụlonye ka nje kene amụlonye na-ego n'Igbo land Port Novo ka ị na-achụ ego na-ene ezi oyi m onye amị n'ebe adịghị mma igiliga egwu ụmụ ka nji aga lelu ụwa egwu ụmụ ka nji aga na mebụla egwu wee bịa ejize enumo n'elu ụwa n'ebe adịghị mma ọkwa nke si m kenelu gị Izuchukwu ọzọ bịalụ aka Pekin na Port Novo ekene m Pekin nwanne m onye nso na ọ na-ekwu ọnụ ya Pekin nwanne m ezi onye m Izuchukwu ọzọ bịalụ odogwu n'enu ka mụ na-eti egwu m Emeka be na ada ebe oge egwu abụla ụwa m egwu amago m ka mmanwụ ibe nje ekwu okwe onye na-ewele ego tọrọ atọ nya ka nje ekwu okwu ego ka m bịara ekwu ụmụnne m Ifeọma ga-emelụ unu menụ dada ọ ga-adịlụ menụ na mma Ifeọma ga-emelụ unu menụ dada ọ ga-adịlụ menụ na mma
nwanne m nwa bụ nwachu nenu m ka m na-ekwu ọnụ m Rosanda ya odogwu nwanne Chudi nwachu ike n'ala obodo oyibo nwa bụ ezi oyi m OnyeNso nọ na-ekene gị n'alụ nwa bụ na emu ka m na-eti egwu nwa bụ nwanne m nwa bụ onye Ogadiri ma Rosanda cross nwa obodo oyibo nwanne m nwa bụ nwachu Rosanda ya odogwu n'enu ụmụ ka m na-ekwu ọnụ ihe na mụ na-egwuru eme nwa bụ nwanne m okike nwa bụ nwachu ebe ọma ga-emele gị nwanne m na ị ga-akpata ego ị ga-ebute nnekwu ike na ndị ilo gị ga-akụcha ya gị ga-ebute n'anya ka m na-ekwu dị n'ụwa mana mmechofurokwa ezi oyi m Simon Mmọba ọganyala nwa Mmọba n'ụmụ ọbana m Papa Emmanuel anya miju nwa m Simeon nwa Mmọba ma Mmọba ka isi eje Simeon nwanne m Papa Emmanuel onu m ekene gị dalụọ ebe gị Simeon nwa Mmọba agwụ ebe ahụ ka isi wee jee igiliga Mmọba nwere obu nwa ego ebe gị mmeke nne gị ibe malụ mmadụ emelụ gị Simeon nwanne m ma ọ bụ nke isi m kene Johnson Mmọba Dollar Man na India ekene m kande kere ezi oyi m ugogbuzuo na ọ ga-achake ife anyị ogbugbuba ugogbuzuo na ọ ga-achake ebe anyị onye m ụlọ ọba na m ebe anyị nwanne m egwu ọmago ọmụ ka mmanwụ ife anyị onye Ogadiri mma ijebe ije wele ịnaba na bụ ije wele ugogbuzuo onye m bụ ọba odogwu ikiliga onye bụ ugogbuzuo achaka mana mmanụ furokwe nwanne m Chinedu Nwakọ last born n'ugbo eze na m nwanne m Chinedu Nwakọ nwanne ama ndị Nwakọ lazi bụ n'odogwu nenu ụmụ ka ndị eme mmanwụ lazi bụ ọnụ nwanne m ebe amago ọmụ ka mmanwụ igiliga n'ọdị agụ ka o si adị n'elu ụwa ka nje eke na-echale nye bụ chale egwu atụ chesi egwu atụ man of all Kenya ka ije luchu ego enwelu meseji n'abụba mụrụ nwa ụmụ enwere ụmụ ebe ahụ ka isi ejenu chasi nwanne m man of all onume ekene gị ike na Kenya ekene wi man of all na Kenya ọganyala n'ume enwere ụmụ ifeọma dị menu dada Ogadiri menu na mma ifeọma dị menu dada Ogadiri menu na mma ezi oyi ndọla onye Ogadiri mma nwanne m Johnson Mmọba Dollar Man odogwu Mmọba ka isi eje Dollar nwanne nna ndị odogwu Dollar nwanne m Simeon na-ekene gị enugo ike n'ala ndị achụba ego ebe ego onye Ogadiri mma nnekwu ego nọ na-abịa n'ibe otu abụkwa ụwa si wee dị n'elu ụwa Dollar na-emu ka m na-eti egwu Dollar nwanne m nwanne ozu nya na awụ n'ozu alụ Dollar ezi oyi m OnyeNso na-ekene gị n'egwu egwu amago ọnwụ ka mmanwụ egwu ọbụla ụwa m egwu nwebe egwu akala aka egwu njem ọfụma
kanje nwere kene kanje kene Nnamdi nwanne court nya area man na Kenya ebe ahụ ka ọ na-achụla aka Nnamdi nwanne m Nnamdi na-emu ka na-eti egwu Nnamdi ezi oyi mo area man na Kenya Nnamdi na-emu ka na-eti egwu Nnamdi nwanne kọtụ dalụ ibiliga egwu abụlụ ụwa mo n'elu ụwa mana mmerụ furokwa Ejike Anthony Okoye Ejike na namu ọkụmụ ọbagụ famụlụ nwa ezi onye ime Ejike Anthony Okoye Ejike nwanne m ọhụ ebugo mụ n'ime egwu mmụba ma mụrụ nwa Ejike onume kene na alụ egwu m ka njem ọfụma Ejike nwanne m n'enu m ka mụ na-eti egwu Ejike Anthony Okoye Ejike n'ibe dị agọ mma Ejike nwanne m ọhụ enwere ụka na-eti egwu amaghị ụmụ kanje kene Fidelis kwita kwọrụ akpandezi oyi mụ n'enu ka mụ na-eti egwu ụmụọba na mụmụlụ nwa Fidelis nwanne m Peter nwanne m dalụ kpakpando onume kede gị Fidelis kpakpando dalụ na mụ na-ekpọ gị OnyeNso na-akpọ gị egwu mụ ka mụ ji akpọ n'elu ụwa kanje ka na Ifeanyị odogwu Ifeanyị nwanne m eke Ifeanyị onowu bigi nwanne m ebiki Ifeanyị onowu bigi nwanne m onowu Ifeanyị mmụọbagụ ụmụlụ nwa ọbagụ na m oke nwa Ifeanyị bigi bụ oke nwa igiliga onowu onume kene egwu bụ egwu ụwa mụ egwu ụmụ ka mụ ji eme mmanwụ ị na-anụ anyị eyi ụwa mụ anyị ji ụwa bafịa onye nọsị ụwa na ba mmụọ n'ọnya ka m na-ekwuri elu ụwa ọ na-emekwube egwu ego oyibo ndị ụka agwa m n'ego oyibo bụ vanity fanasi m n'ego oyibo bụ vanity ma nwee losozi ya n'ụbịa m bụ vanity ma nwee loso n'afụfụ nkụ ụwa bụ vanity uwe losozie n'ime isi ike bụ vanity ife abịalị n'elu ụwa bụ anaba ayale na nga bụ vanity ego vanity ụbịa ma achọka n'ọnya ka mụ na-ekwu okwu ya ibe nna ya ochie mana melo furokwa Udochi Egbunika odogwu na Benin Republic akenegomi Egbunika Udochi nwanne m ị na-abụ m ka na-eme mmanwụ benakina lụbili ebe ahụ ka ị na-ochu ego ọmakame ibe malụ mmanwụ emerụ gị anyị ji enu ụwa m enu ụwa na egwu adịgo mma egwu na-etiri chi m ka nye kene Chijekwulu m okwu ụwa Chijekwu Benadi nwanne m Eke Benadi OnyeNso dem ka mụ na-eme mmanwụ Chijekwulu m siga nwanne m ibe adịgo ka ọ ga-adị siga nwanne m n'elu ụmụ ka nne m mmanwụ nwanne m siga bekane OnyeNso na ọ na-akpọ gị egwu
ọnụozu nya na awụ n'ozu arụ si ga nwanne m gbata ọsọ bịa tute egwu ka mbụ ihe mụ na egwu na-eme si ga ezi nwanne m ebe ike na-ama ekene gị jujekwo ka ndị kene Chukwu Emeka ebe kwuo dike eze oyi Chukwu Emeka ebe kwuo dike n'Ọka ebe kwene mụ ka m na-eti egwu asabaki n'obili landlord na mmekene gị akọkwuo ebe kwuo dike na ọ ga-aza agbakwukwuo dike na ọ ga-azo ma kpokwulu dike ebe kwulu dike mana bụ ofufe nwanne m ebe kwuo dike ọza eze oyi na mmekene gị igiliga ọkwụnye nwere obu na-enwe ego eze ji ebe kwuo ka nje ekene oli akụke nwanyị mma ka nje ekene nwanyị mma ijele nwanyị bịaka na nwunye ebe kwuo dike ego na-eti egwu ụmụ ka nje aga lele ụwa tọpụrụ mmadụ ka na-ekwe ọjamị onye nwere obu na alụ abụ onye amị nwanne m tọpụrụ mmadụ ka na-ekwe onye amị nenu mụ ka na-eme mmanwụ ije bụ ije ewele ịnaba na bụ ije ewele gị onye amị anana m udo chebe ego nwabụ na ọka alụsị ndị yọlọla mma chebe mmadụ ka mmadụ ka na-ekwe onye amị ọkwenye nwere obu na alụ abụ so ndị iwe na-egwu n'elu mụ ka mụ na-eti egwu mmadụ ka ihe na mụ na egwu na-eme ihe ọlọla mme n'ọbụ ụba mụtalụ nwa ije n'ụwa mụne n'ụwa mana nye n'ofuru okwe Chukwu nwe ike chas nnọrụ ka na mmụdọrọ na mụ ka o si eje the double exhaust chidom money na Port Novo ka nje kene yi mụ eze oyi mụ Chinwe ike oyi mụ Chinwe chasị nnọrụka double exhaust ologwu chidonu money bịa chidom na-emu ka na-eti egwu amago mụo n'egwu abụọlụ ụwa mụ egwu ndị egwu ọnụ mụ n'ọnya ka nne tilo odogwu chidonu biko odogwu mmụdọla ma mụrụ nwa ndị nwa ka nne bebelewa Chukwu obi n'igwe gozielu m azụ ka onye wi opportunity money mmụdọla ka o si eje azụ ka onye wi na nwanne m mmụdọla ka o si eje azuko nyewive ona mono ramdo opportunity money odogwu irenu ka mụ na-eti egwu opportunity ihe na mụ na-egwu lebe azuka nwanne m n'elu mụ ka mụ na-eti egwu ibe malụ maka emelu gị chikelu ụwa gosi gị ebele ahụ ka m na-ebele gị 45 mama ihe m iji ụwa m n'elu ụwa ka nje kene Ndụbụisi ma ugbo kasa na-ekwu anwụrụ ọkụ adịrị ya ezi oyi ugbo kasa onume kene gị asa ezi nwanne m Ndụbụisi ma nwasa onume kene gị alụ onye mmụdọra ka isi eje n'elu Ifeọma ga-emelu unu menu dada Ogadiri menu na mma Ifeọma
ga-emelu unu menu dada Ogadiri menu na mma aka ugbo kasa na-ekwu anwụrụ makwadịrị ya ihe ojii ekene m Emeka Benadi na-ekwunyelu yo oyeleba anyị je n'umo ọ ga-adịla menu na mma menu ga-enwe ego ibe dị mma ga-emela anyị ibe malụ mma ga-eme onye na anyị aza ga-enwe ego ibe na ya ochimo ndị na-azụ abịa ga-enwe ego ndị na-alụ olu aka na nnekwu ego na ọ ga-abịaba kaba nwee onye na-enwere ego tọrọ atọ anyị je n'umo ndị na-alụ olu ga-enwe ego ihe na ya ochimo ndị dịrị ọgwụ ga-enwe ego ndị na-alụ ọrụ akwụkwọ maga ebute ike ibe malụ mma ga-eme ka maka eme ka ebe nwete ibe nna ya ochimụ anya na mụ ọka alụsị biko gị tinye aka kekpere na ekpelu m igbo mee mana mmelụ furokwa anyị agboso mme bụ land money na mgbudo ọra na mụ kanje wele kene zoyi mu eze ya na-egboso land mekene gị land zoyi mu mmudola ka isi je oya ka mu land ologwu land nwanne m lenu m ka m na-eti egwu land na-egwu amagomo egwu abụ egwu wa ma anya bụ ọsọ land bịa mekene ego kanje wele kene azụ ka nwachu lollipop nwanne m azụ ka nwachu lollipop odogwu zukide n'odogwu ego ike n'obodo oyibo Kenya ke na libile oji play na agbata isi zukide n'odogwu oji play na agbata isi zuki azụka n'ibe adịgo mma nwanne m azụka nwachu chuka lo wagozie gị ihe ebute ego na musi gị jide obu azụka nwanne m ndị welu ndị dibe unu ebulu jide ogo ịtako nwanne m biga na ayi onwe egbu gị ịtako ezi onye ebe ịtako nwanne m biga na wago n'ọnya ka ndị agwa gị azụka nwanne m ndị welu ndị bibe ije ụwa bụ ya nọsi ọna n'ọnya nọsi ụwa ọnaba n'elu ụwa m n'ọnya ka m ji ekwu okwu a ka ndị kelee nwanne gị Chibiko Milo nwanne m Chibiko nwachu Milo mani odogwu na Benin Republic Chibiko ezoyi mụ Milo onumekene ekene alụ ebe adị agọ mma Chibiko Milo odogwu nwanne azụka nwachu Chibiko nwanne m gị welu ndidi dibe onwe egbu gị ịtako nwanne m ude gị na ndụ ude gị n'ọnwụ ịtako azi onye m mụ na-eti egwu m egwu ndị ewu onu m ibe mmega anyị na nwa ibe emeka anyị Ogadiri menu na mma ifeọma ga-emelu unu menu dada Ogadiri menu na mma
kadekene chikelo machu ezo onye mu chikelo nwanne m nwana zuka machu chikelo kanje kene Chinedu mu anwulego onye aka mu Chinedu nwanne m anwulezo oyi m anwulego nenu m ka na-ekwu ọnụ m chebe anwulego onye mmụzi amụbanye ebe a dị agọ mma o ji plo na-agbata isi chebe anwulego landlord nwanne m nenu ụmụ ka m na-eti egwu Chinedu nwanne ozu nya na awụ n'ozu arụ Chinedu nwanne m ibe adịghị ụdọ ga-adị ka anyị mee ya ka anyị si eme n'elu ụwa egwu ụmụ na-ekene onye aka ma Okechukwu bụ ugo alatimoni nwanne m ezi onye Okechukwu mmụzi amụ ka o si eje Okechukwu ugodogwu alatimoni bịa manya bụ Okechukwu obugo alatimoni na Uganda igiligego ọ ga-adịle gị mma asị m na nke bụ ego na-abịa onye nne m okokoko ka nje kele Chinedu chiedile gburu agogo nwa mama ike na ole ndị abili nwanne m Chinedu agogo ike na ole ndị achụba ego igiliga onye so na ọ na-ekwula ọnụ egwu abụrụ ụwa m egwu nwere egwu amago m egwu nye m ọfụma anya m iju ụwa m enye onye m Chinedu ezi onye Chinedu akwọba Tunisia ka ị na-alụbili ebe ahụ ka ị nọchuru ego ebe a ga-agọ mma Chinedu akwọba nwozemena nwanne m ike na Tunisia ebe na-achụ ego Chinedu n'umekene ego gị lalụ ahụ na abụgo m ka m na-eti egwu abụrụ ụwa m egwu m ka ndị ayo Chukwu obili igwe menụ ka gaisi wee nwe ego kibe malụ mma wee mee na anyị nwakpata ego maka na obe ego bụ isi